Omenala na ọdịnala ndị Ogbunka na kansụl ime obodo Orumba South nke Anambra Steeti bụ ndị pụtara ihe dịka eze ọdịnala obodo ahụ Iwe Dr. John Mark Anyaoha merụbere mme Ihejiọkụ Ogbunka nke afọ a. Eme Ihejiọkụ bụ emume iri ji ọfụ n'obodo ahụ nke eji ekene Chineke maka owuwe ihe ubi bụ atụrụ tawa ya na ngụcha oge ịkọ ugbo dịka ha ji ajamasị pụrụ iche wee malite ya nke ndị nọ na ya gụnyere ndị kabinet igwe ndị ogbuehi ndị amaala ụmụọkpụ na ndị nnọchiteanya ogbe ise enwere n'Ogbunka. Amaka Onwuzulike na ebe ahụ mgbe ọ na-emerubezi mmemme iwe ọjị ka Igwe Anyaoha siri na oge ha na-eme mmemme Ihejiọkụ na ha ji oge ahụ abịakọta ọnụ dịka otu ụmụnne ma kenezie Chineke maka ohere o nyere ha na o jikwa oge ahụ wee na-ahụkwazi ndị ahụ ọ na-eche anya nwee mkparịta ụka ebe ha na-erikọzi ọnụ dịka ha na-ekesa ịhụnanya ịdị n'otu n'udo. Ọ gakwara n'iru bụ Igwe Anyaoha wee yọọ ndị ụmụ na-eto eto ka ha dododo gbasoo ụzọ ọrụ ugbo n'ihi na ọ na-etinye nri na aka ha mgbe niile ma sịkwazịa na dịka obodo na-arụpụta ihe oriri na ha ga-aga n'ime ime obodo ahụ maka ọrụ ka a ghara inwezi ihe ụkọ ebe ọ na-ekwuzi na ha bụkwa ndị ọ chọrọ ka ha gbakọta ọnụ n'udo ka e wee nwee mgbanwe tọrọ atọ na ọganiru na ya bụ obodo ma gaa n'iru kọwazịa na ya na-akwụdoro gọvanọ Chukwuma Soludo ukwu ka o jee nke ugbo abụọ na mbụri n'okwuchukwu ya na ajamisa a chụrụ iji wee nabata ji ọhụụ ahụ n'obodo Ogbunka ka Reverend Fada George Alugbo kọwara na ụka adịghị akọtọ ihe gbasara omenani obodo katama na ọ bụ ife arụsị na ihe ndị ọzọ na-adị eto Chineke bụ ihe ha na-akagbu ma kenezie igwe na-achị obodo Ogbunka bụ Igwe Anyaoha ka o si na-eburu Chineke ụzọ n'ihe ọ na-eme ma yọzie Chineke dododo ka o gozie ala Ogbunka na ụmụ ya. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.